Lovebite Foods and Beverages Limited ekesago ihe nrite karịrị narị nde naira 2 nye ndị na-agba ha aka ahịa, ndị key partners ha, mega distributors nakwa ndị 2025 Grand Ambassadors ha n'oge ịtụ mma mma nakwa ikene ndị na-agba ha aka ha, bụ nke mere n'isi ụlọ ọrụ ahụ dị na nọmba 1 Nwosu Mmadụka Close, Ụmụrụ Nnobi, kansụl ime obodo Idemmili South nke Anambra Steeti. Mmadụ 5 bụ New Faces of Lovebite Foods and Beverages Limited, bụ ndị sitere mana steeti a mana steeti ndị ọzọ, jiri iru ọchị wee were ego dị 1 nde naira n'otu n'otu wee naghachi, ebe ezinụlọ ritere ihe nrite n'ogogo nke ezinụlọ bụ ndị e nyere akatamkpo ego dị nde naira 2. Ndị na-agba ha aka ahịa, ndị key distributors, partners nakwa ndị ọrụ ha bụkwa ndị e nyere onyinye ego dịgasị iche iche, site na nde naira 6 wee ruo na nde naira 6 na ụma wee gbadata na narị puku naira 2, nakwa onyinye iti aka n'obi ndị ọzọ. Onye ọrụ anyị bụ Emmanuel Okonkwo gara wee weta akụkọ a ka o si wee gaa. N'okwu ya, onye ji ọkwa Managing Director nakwazi Chief Executive Officer nke ụlọ ọrụ Lovebite Foods and Beverages Limited, bụ Maazị Innocent Nwosu, kwutere na ya bụ ihe mmemme bụ ka e nwee ezi mmekọrịta n'etiti ya bụ ụlọ ọrụ na ndị na-ego ahịa n'ụlọ ọrụ ahụ, ma nyekwere ndị mmadụ aka isi n'ụbịam ọnụ ntụ wee pụta. N'okwu a dị iche iche, onye na-anọchite anya Idemmili South n'ụlọ omebe iwu steeti a, bụ Honorable Ebuka Igwe, onye ji okwu ya agba izu na ya bụ ụlọ ọrụ, bụ Oriakụ Chinyere Adunukwe, ya nakwazi onye enyemaka pụrụ iche nyere ya bụ ụlọ ọrụ, bụ Dr. Patrick Mbanefo, toro nnọọ Maazị Nwosu maka iji ya bụ ụlọ ọrụ na-enyere obodo nakwazi ọha mmadụ aka n'ụzọ pụrụ iche. M na-ayọ bụ ka Chineke nyere ha aka ka ọlụ a ahaili ha n'aka, ọlụ ịbụ ambassador Lovebite, ka ha lụọ ya lụọ n'isi n'aha Jizọs. Ụfọdụ n'ime ndị ritere elele na ya bụ ihe mmemme, ndị gụnyere Maazị Longinus Okoye nke si Ebonyi Steeti, Oriakụ Joy Kings nke si Delta Steeti, nakwazi imerime ndị ọzọ ndị natara akatamkpo ego dị iche iche na ya bụ ihe mmemme, kenere nnọọ Maazị Nwosu maka ya bụ ego o nyere ha, ma kwe nkwa ịga n'iru n'ịgbasa ozi maka ọdịmma ụlọọrụ Lovebite Foods and Beverages Limited. Site na Nnobi nke dị n'okpuru kansụl Idemmili South, abụ m Emmanuel Okonkwo.